nwoke ka ewa ya mbụ high chief Michael Udegbi Igbo bụ akarịa one n'Eziagụ ịbara mmọnwụ worldwide asị m na anyị nọ esi ihe ọma mere nwoke ụbọchị taa akaba olu ise na afọ mee nkwọ ma ha na nọ ụbọchị n'ọnụ mee eke ọ ya adịkwa nwoke na nwaanyị mma asị m unu gede ntị na ntị juru na ajị karịrị ikpe na anụkwọ nwa amaazị ọsọ ga-agba akụkọ karịrị asị na ebe onye jiri oku mmadụ bụ ya bụ Enugu steeti abụ onye Eziagụ ebe na Eziagụ abụ onye olu gọmgọm ihe ndị na-eri ka ndị na-asọ abatara m online na nkọkarịa ụdị na dọkụmentị na-egbu m na-egbu ofu mmadụ omenka mana achọrọ m ige ntị oke ọ ga-akarịwa mkpa nkịtị ndị kwuru ekwu okwu na-ekwu ịma ihe mere ọnụ bụ ikwu okwu so ndị na-aba mba ya na-abara ha mba mana ihe ụdịzi m nweta bụ na olu ụdị this morning yesterday na-eweta ka mmadụ wezi pichọ m taa kụọ na nke gwọmmanụ onye ụmụmba mere ihe ọjọọ eze anyị so ụmụmba ndị ụlọ taa kụọ dị ma pichọ so nwee si ihe dịbụ Eziagụ edịbụ Enugu steeti edịbụ aja na Enugu steeti edịbụ olu edịbụ Eziagụ ebe Igburu na-asa wee kpọkuo Chukwu ka ka a na kpọkuo anyanwụ na agbara kpọkuo aja na azụdere ụkwụ maka ọsọ gị fechie n'elu plane ifechie n'elu ruo America ya ala ndị na azụ ụkwụ ifechie n'elu ruo London ya ala ndị na azụ ụkwụ na ana wee si edịbụ Enugu steeti edịbụ Eziagụ na-asa edịbụ obodo anyị Naijiria onye ahụ ji eje tie pichọ mụ ya na ataki na na-egwu m na-eme nka onye ahụ kwuru na ụzọ mụtazi ọkpọrọ ya mere ya asị m edịbụ Enugu steeti bụ ya maka na ihe dị mmadụ abịa onye ahụ mere ihe ahụ mma dewe ma pichọ tie ọdịnala anyị na-afụ na-eme amara m mgbe mere na nna m tara nna m na mpa mere ọdịnala mee ya for years echie ike ọrụ ọdịnala wee omenala ọdịnala bụ ihe dị adị na ngwuru a na-emerịrị ọdịnala bụ ije utesa ma erighị ihe ọjọọ ọ sị mbanye adị eme ya ọgwụ onye gị ga-ebebe esa gbuolu gị mmadụ mechiere gị ụzọ ya ka afọ ị na-aga onye nwere ihe o merie oje mechie ya onye ga-ebe na be ya chi ama erighị dị ụtọ ọsị gị ọya were ihe o mere gị jụ ese ọjọọ ọsị na ọgwụ ya mere aka nke ọcha ebe ya na-arụkwa ndị ọrụ ahụ o wego ndị tiri egwu tupu agbamụta na nna m ha 77 etiri egwu ọkpọmkpọ asaa ha tiri egwu 1010 ha tiri egwu ọsọdobe tiri egwu edikwadikoko tiri egwu ọzọementu tiri Morocco tiri egwu ife ya gwu edi ha kwuru egwu many people kwuru egwu ka nkụ na-atụ matita ọzọementu bụ ede ọ bụ na tiri egwu mana ihe tiche ha egwu tizi etizi n'egwu mana ka ha tiri egwu ha na-ekwukwu n'egwu bụ nke bụ eziokwu ha egwu bata na onye dị n'iche n'iche etiri m egwu izizi ntiri enu ụwa azọ ka afịa ngwa aga etiri m maka anyị si kwado etiri m mgbe m nọ nkịtị gịnị ka ị mere anụrụ nke ahụ etiri m ife aka afa ya etiri m nwanne mara nwanne ya egwu ntị ka a ga-agụ onye gara onye etiri nke di ha mere mmadụ etiri mmadụ kpata ego asị na o jere gwọ ọgwụ ọ bụrụ eziokwu na ejere gwọ ọgwụ e na-ekwu mmadụ kpata ego ekwu ogu ihe a nọ na taụn gbageta mgbochi ụgwọ ji melu gị ọgwụ gozie gị n'ihe ị na-eme weta ọya ọya maka ịma na ngozi Chukwu na-esi n'aka mmadụ Chukwu mmadụ nọ n'elu tolu gị ego na onye na-agba mbọ isi ọfa ịta ọka ofezi onye ngozi ahụ gị na-asọ o mepelu gị ụzọ ọtịnụ biznes a na-eme na-ekechi ebute afọ na-egechi eme nka nsogbu ya ụzọ ụga ya mara ihe si evu ego ịchawa ịbatazi obodo goro moto pụta ma o bute mma na-enye ndị obodo ma o gbuo efi so obodo rie na-asị na ijere gwọ ọgwụ na o ji ewe akara aka mmadụ ya ma nji tie egwu a wee jụọ ha ọrụ onye gwọrọ ọgwụ ụbịa ọgwụ dịbụ gboo tupu nna anyị ha ndị na-emeka ọgwa ndị na-eme ihe ọjọọ nwee ndị na-eme ezigbo ya so onye buru ihe ahụ na-egwudatu olulu ahụ ga-adakpude olulu ahụ ọ na-egbu ovu n'obi ihe okwukwe ihe ojigbo n'obi wee na-eme ya ya egbu ya so ihe ji gba ụmụ ndị my followers and my followers ndị na-awa ọchị m ndị na-efolo m na TikTok and Facebook and online Instagram ya niile na YouTube
asị m kwuru ma ụlọ ma nke bụ eziokwu si ejina na ọ dị ka ma ọ bụ na ọ dị mmadụ sefu aka ewu n'ofe tupu ọ ghọrọ ya aka mmadụ o nwere ndị na-eme biznes na-eji obodo oyibo atụ afịa ọ na-atụ afịa na ọdụ Naijiria atụ afịa na China na-ebulata ihe ngwa afịa ha na-eli ya ọ na-agala ha wee ndị ga-abịa sisi ya ha awa ọ bụrụ awa ka ha na-atụ na mbụrụ ezigbo ya wee ndị na-atụ ezigbo ya ọ na-ele ya emetụ n'ova wetegbe gem ya onye kacha njọ n'ụwa bụ igbu mmadụ chukwu na kechara ihe niile ọ kere dị n'ụwa ka elu ka na ka ogwu kende ka anụmanụ dị n'ụwa ka ihe na-etinye wee dasịna ka mmadụ si ya kacha ya ike bụ mmadụ tụrụ n'okwu ọnụ ka nyere mmadụ ike o ji mee ya otu ahụ si n'ochukwu na ya aka mmadụ bịa tinyere ike n'ọnụ mmadụ na iweta ya si na ihe a ga-abịa otu a kwụba aka ọtọ na-eme ya ọ dịrịgo otu ahụ ibi ntụrụ anyị na ọka wee ndị na-eme ihe ọjọọ wee ndị ezigbo mmadụ ebe ajọ mmadụ dị ezigbo mmadụ dị na-eme ya so ọ bụrụ onye na-eme nke ọ na-eme ọ si na-egwu melie ọ na ọ bụla nwa ya awụ ga-awụ nwa ga-adị ga-adọ so kpọrọ nwa ga-awụju obodo oyibo tupu odolo obodo oyibo ahụ ọgwụgwọ mana ọ bụla ga-adị ọzọ gị ihe plastabọl ma ọ bụ ihe ya echi ọpụta ụra dịkwa oke ego eri ndị anyị ndị asị na ndadara na mmanụ nọ na ya fụta ya onye ọjọọ bụ onye ọjọọ ezigbo mmadụ bụ ezigbo mmadụ ezigbo mmadụ n'ọrụ ị na-akpa ajọ izu n'ebe ọ nọ ọ sị gị mba nye esoro oshi ebe a pụọla onwe so mana kịtazi apụta onye chọọ ịchụ followers ọ chọọ ka ya weta mmadụ ma ọ bụ ka ya mee nke a ma ọ bụ ka ya tam na-eti ọya ya ekwuo ihe ọjọọ kwujewe onye ahụ emeghe ekwuwe a na ọnụ na ọ bụ na ọ na-egbu mmadụ gburu mmadụ tinye mmadụ n'onu bezan na-eme ihe ọjọọ ọya nwa ma ihe amara m onye ọ bụ amara mbe ya mana ya ekwunubeghị ị na-ahụ ọmakwuru obe m ọmagodoro be m ọya nwa ma amara m onye ọ bụ amara mbe nne ya amara m afọ ya anụnubeghị m maka ọya ahụ bụ ifọ mgbe ya ji gbarụ datina n'osisi ọbụla mụrụ ezigbo mkpụrụ ka ụmụazị na-atụ okwute osisi ọbụla mmiri mkpụrụ eji o nwere ndị be anyị na-akpọ eji na-adị n'ọfịa na-adị ka pin o nweghị ụmụazị ada agaghị gị maka ije dị ogberuo ha so onye ọjọọ bụ onye ọjọọ amara m onye ọ bụ ya jee ta kopi chọba ebe ahụ si na na-egwu na-eti mere nke a ọ narụgbuo nke egwukwu ọ narụgbuo nke egwu so ihe onye metekwere ya sịkwara na ọ bụrụ ya mere ya ga-eji shi ebu ya ta kopi chọma si na mere nke a na onye egwu na-eme nke a o jigbo ọfọ wee na-akọ ka onye na-eme nke ọ na-eme ọ na-agara akwụkwọ aka ọtọ ọkwuwe mmadụ chọọ ka ji mmadụ weta followers ya bụ na ya gara online maọbụ ya ga viral so mana onunu ahụ ọ na-egwu ya ga-adana otu ma family ma ndị bi ya niile ma ndị generation ya niile ka nji kwuo ya sị ka ngwụ ya ụlọ na ọ da-afịa ahụ na ọfịawa ahụ ọ makwara ebe ọ sara arụ ya ji eje chita akwụ ya ebe ahụ ụta maka na onye lara nne ọla mmadụ ada ala nne ya ọ meketa mmadụ ọ na-alala nne ya ọ kwụsịla mmadụ chukwu na elu na aja anama ndị anya wụ n'abala and ụmụ ụwa ma nke bụ eziokwu ka ọ dugodini ụlọ m na ya na-akọ ọnụ ụlọ m na na-eme online ma ọ bụ ime ihe ka wee followers mana onye ahụ kwuru ihe ahụ tinyere my picture ebe ahụ adịa m si na nka mere nka ogogo ndị mere dibe for years mee ya tupu amamụta anyị tupu amamara onye anyị bụ na-eme ihe ọma wee ndị ka na-eme ihe ọjọọ ije ebe ndị a na-eme ihe ọjọọ efu ka famili ya dị ma ije ebe ya mere ife ọma kwụra ọkọ ọtọ ogodi egwu efu ka famili ya dị kedu ebe mmadụ ji emebiri afọ mmadụ ebie anyị dịbụ Enugu steeti na ndị ezi agụ ga-etigbuo ya ahụ ndị eme nwanne nke odigodi ise